kiseme Abukisi kanjua Onwo bukisi kanjua Abukisi kanjua Onwo buzikisi buzyo Abukisi kanjua Onwo bukisi meno Abukisi kanjua Obulo kisi meno Deke neso wano nicho watupo munewu Abukisi kanjua Onwo bukisi meno Abukisi kanjua Abukisi meno Abukisi kanjua Onwo bukisi eme Donya fulotata onwere ike luzie chinyo Eju asị gị nọ nabagono Ọ bụla ife ọnwụ na-eme N'ezie nne n'ụwa ụwa ịnọ n'ime ya na-atụzi egwu onwe mmebi isi ka ụwa onwe mmebi isi ka ụwa ka ngwụnụ ọnwụ ọ bụ ka ize mee ọnwụ maka na ọnwa marụkwa n'onye bụ eze ọnwa mara onye ọbụla na-asọla anya nụ ọnwa bụ ka ise mee ọnwa bụzi ka ise mee ọnwa bụ ka ise onye bụla tata nwanne m ọnwa elike chi ike sie n'ụwa nnasị gị n'ọnwa ebugo n'afọ yenye mmelụ ndị dubazi ọ bụ ka ise mmelụ ọnwa bụzi ka ise mezi ọnwa bụzi ka ise mmelụ mana ife a bụ tribute to Nnamdi Okeke Akwaeze na ụmụalụ na ụmụdọrọ anya onye nwụrụ n'arọ 2017 ya bụ AKA Network mana ọ bụ na South Africa ka ọ na-alụbili onye fani na-ekwu n'ofe n'ụwa enye bụ Nnamdi Okeke Akwaeze n'ụmụalọ n'ụmụdọrọ anamụ ebe bụ goze du ya odogwu akwadogo n'ụwa nwanne m weje obodo oyibo nụ lusi obodo oyibo weje nụ South Africa milio olule ebe bụ mụnne m wee gbagbagbọ n'ụwa n'ife wee dịka ọ dịbagolo ya na mmanụ apụtazie n'ofu mbọsị odogwu weje wepụbazianụ jesie n'ebe ojelu nnata weje wee napụla n'abazie n'ụlọ ụmụ ụwa pụta n'ụtụtụ echi ya odogwu eteterozi ọ bụ na odogwu esigotu abụ n'abazianụ ya mmelụ ndị ijubu ọnwụ obodo abụ ka isi emelụ ọnwụ obodo abụ ka isi emelụ obodo abụ ka isi emelụ
bụzi ka isi eme ọ bụ ka isi eme ka njụọ ọjọọ ka eze mana ọ bụ na mmịata obodo eze ka o si eje n'elu ya bụ Gentle Jack aka elibe agwagụ n'India n'ezie na Chukwu kelo n'ọbụ obele nwa n'ụwa ma ya bụ ife na-ewute ya nụ maka nne m ndị ya bụ netwọk odogwu n'ọbụ ọdịanụ ife netwọk melere ike nnenụ okelenu chukeruo ọgbọ mụ bọọlụ zanụ ọtụ na mụ ga-ejenụ ka mụ rejegwolu egwu ka ọ bụrụ ife najelote nwanne ofife kamuna gwaye ibe kata gidenu ife melonya di chemanu inanu kanebuo ọmọ bu kise manu ọbụ ka isi eme ka njụọ ọbụ kise manu ọbụ ka isi eme ka njụọ ọmọ bu zoto afu kise ọbụ ka isi eme ka njụọ ọbụ tise buzi ọmọ ọbụ ka isi eme ka njụọ akwalile gbọmụ n'ụwa ọbụ ka isi eme ka njụọ ọmọ bụ zikize bụ ọbụ ka isi eme ka njụọ ọbụ zikize ọbụ ka isi eme ka njụọ nwanne m chikeluo ya bụ Gentle Jack odogwu ọ bụ gị si mụ jilegwu a ka nne eti ụmụnne ya aka n'obi ya bụ ndọrọbụlụ n'ụwa ndọrọbụlụ n'ụwa na-abazianụ kedu maka sa nne Oki Main Road onye nna gị venụ onye nna biko n'ibezi anya ma mbọ bụ ebe Chukwu enye aka mụnne onye nna gị ka mụ na nwanne Oki Main Road kedụkwa maka Simeon Okeke abụ eze mana o so bilio anyị ji egwu a wee na-asụ unu biko n'ibezianụ ka ewere egwu nwa ekene nụọ ya bụ bọọlụ Okeke abụ eze woloko kọ na-azanụ onye ọma woloko onye ọma woloko dibe n'elu onye ọma woloko dibe n'elu okwu ka mụ na-ekwu na nya ma mbọ ọgụ jebe Chukwu onye nna ọ bụzi Chukwu nwetalụ n'ụwa n'ezie nne n'ụwa nọ na Chukwu n'onwe lugo ka iwele egwu ụwa nụ anyị jeke na-ekwu n'ụwa ya bụ Donatus Okeke abụ eze aka Honesty nwa mama biko mbidela ife melonye n'ọdịche mmanụ onye dị n'ilu Honesty nwanne ife na-emere ihe n'aka m
gị dị bezio n'ọbụ otu akụkọ mụ si eme n'ụwa onye ọma biko gị dị benu. Kedu maka Akachukwu Okeke abụ eze na bụ Akachukwu steeti nwanne m steeti nụ nwanne m bigi deluo ife mmelu onye dị jemanụ n'obotu abụ gọnwụzi emenụ ọnwụ na mmadụ n'ụwa na ọnwụ na mmadụ na-abara agbaho mgbe sola nwoke ojabịa isi bụ korozia na eli Chukwu kelo Gentle Jack ọkwa gị si mụ kenelu gị nne mụrụ Nnamdi Okeke abụ eze ya bụ netwọk ya bụ Rosemary Okeke abụ eze onye nne gị delu n'ụwa afọ mụ na ọmụmụ biko deluo ifemele onye dị ji ya mmanụ isikwa ụmụ kenelu gị nwanne gị nwoke ya bụ Monday data ike na Benin Republic nwanne m Monday nụ data gị na data gị na zalụchigi ibugo nnukozi emenụ n'ọnwa mara enyi jajanụ ọnwa mara mmadụ jaja ọnwa mara mmadụ jaja n'ọbụ otu ọnwa ozi emenụwa mbe sọrọ ya kodabịanụ. Kedu maka nke si nwanne Eke Oki aka Speedo Eyes nwanne m bido odogwu Speedo Eyes odogwu Bigi Biko Dela Bigi Biko Dela n'ọbụgolugo nwụsị m ụmụ obodo abụ ka ise mmezo ka njụọ enwenekene ịgba agụ nwa Simon Okeke aka Dekman odogwu n'India nenu bigi nnu edeki mmanụ odogwu deki mmanụ bigi biko natabazenu n'obu otu ọnwa osi eme ka mkwụkwenu n'obu otu ọnwa osi eme ka mkwụkwedeki deki mmanụ nnu ezi oyi gị natabazenu ọnwa obu ka isi emede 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 ọnwa obu si ka isi emezi ọnwa obu ka isi eme ka mụ na jụ n'ụwa ọnwa obu ka isi ebuzide ọ bụ ka isi emezi mana anyị ji egwu ekene Odibo Joseph nwa ogwue mana ọ bụ onye ọrịa maka ọ bụ ma ọ bụ ndị akọ na-atụla aka ya na Chukwu kelo Gentle Jack ti mụ nwere egwu a wee na-eti onye ọbụla aka n'obi anyị wee na-ekene bonus nwa
dọjà nẹgbẹ aka Deriko mana ọ bụ enwelu m kingdom kwesị ejede m ya nwanne m bigi Deriko nwa mama ewelu m ka isi eje ewelu m ka isi eje ewelu m kingdom Igbo sọsọva bi na bebe Deriko nwa mama wabulebu na tabazianu n'obodo abụgo nwụsi emezinu aiwenekene Ifeanyi Okito aka Viper big biko nụ ka ewere unu ndị bibenu ọ bụ otu ọnwụ si emenụ ka nje kene mmadụ n'ụwa ya kwụsị brel Alex Gadi aka material India nwanne m biginu wabulegodowo biko n'elu n'ụwa n'ogbo ọnwụ si emenụ obodo abụgo ọnwụ si emenụ winugo Chukwu keloja ntụjara ọkwa gị si mụ kene Chukwu jekweri a imoni nwanne m biginu ebigi tujebuo imoni enyaga gị na-azaluchidi obugo nwụsi emeghị otu jebuo ọnwụ ka isi emeghị ọnwụ